Palitelanụ, o bidokwalanụ, o bidokwalanụ, ọ malitelanụ. Abịa n'usekwu ndị Igbo le, ife a na-eri eri, ife a na-ata ata. Ịma n'usekwu ndị Igbo bụ egwu eji, egwu eji, ọ bụ ebe a nọ, ebe a nọ, ọ bụ ebe m na-aga. Ngwa soro usekwu ndị Igbo ebidokwala. Okoko. Usekwu ndị Igbo amalitela. Emeela eji eme ọnụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ bụ egwu eji, o bidokwalanụ. Ọ malitelanụ, ọ malitela. O bidokwalanụ. Usekwu ndị Igbo ebidokwala. Erimeri eji mara ndị Igbo. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ malitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ malitelanụ. O bidokwalanụ. O bidokwalanụ. Ọ malitelanụ. Tinye mmezi. Igbo ndị nwe m, ndewonu. Ana m anabata unu n'usekwu Igbo. N'ụbọchị taa, aga m esiri unu ofe a na-akpọ ose anị. E nwere akụkọ m ga-akọrọ unu banyere ofe a, mana ndị mmadụ nọ n'afịa, achọrọ m ntị ha ịnụ ya. Sọsọ ntị gị ka m chọọ ka ọnụ ya. Ka anyị jee n'usekwu ka m tụwa ị ga-azụ. Ka anyị jee. Ndị be anyị, ekenekwakwa m unu ọzọ. Ọ ka bụkwa n'usekwu Igbo ka anyị nọ. Ana m asị unu nnọọ n'usekwu m. Dịka m gwara unu n'afịa na enwelu nri anyị ga-esiri unu taa a na-akpọ ose anị. Ị nwere ike ị na-ajụ, kedụkwa nke bụ ose anị? Achọburu m ịkọrọ gị ya bụ akụkọ n'afịa, mana ka m zụnye ekene gị ori ụka. Achọrọ m ka onye ọbụla nụrụ ya, ka m ji wee chọọ ka m bute ya bụ akụkọ n'usekwu m ka ị wee nụrụ, maka adịkwa ama ama Ọnịcha gwara Obosi. O wee bụrụ na o nwere ofu nwa ndị ọgbara ọfụrụ ndị chere were nne na-esi nri, ọ dabata usekwu, ife ọ nọ bụ ụkwụ n'ama. O wee luo otu ụbọchị, o wee nụọ di. Ọ bụrụ na nwoke ọ nụtalụ bụ onye nwe ife a na-akọ na nri ndị Igbo. Otu ụbọchị o wee sị ya, nwunye ọma m, ife gụrụ m taa bụ ose anị. Achọrọ m ka ị meelu m ose anị m ga-eji wee rie ụtara ji. Nwa agbọghọ a, ọ ga-abụ na ifele ọ gwarọ di ya na ya marakwa nke bụ ose anị. Di ya wee pụọ. O wee megide anya wee sị, kedụkwa nke bụ ose anị? Ịmakwa na nwa agbọghọ a wee jee welu tebe unu, tebe unu, fichasịa unu ọfụma, wee jee weta ose, weta okwute eji egwu ose, debe ose na anị nkịtị, weluzie okwute wee gweribie gweribie gwerisịa, nọrụzie na na-echezi ka ife ọzọ m ga-emezi. Ngwa ngwa o mechalụ nke a, o tere aka di ya wee bata wee sị, ehe, oriakụ m, nyekene m lee ose anị nụ ka m welu rie ụtara ji. Nwa agbọghọ ọnụ n'anya n'elu n'anya n'anị wee sị, amarọkwa m, egwechago m ose n'anị, ka ife ọzọ m ga-eme. Di ya wee tie si, kedu ife m nụtara? Ife ọ mmadụ ọ nwaanyị ka m nụta, ka ọ nwoke ka m nụta? Mba. Ngwa ngwa o kwenye aka kwe na ana be nne ya. Ọkwa ifugo, ọ na-adịkwa mma a na-eme ife n'usekwu gị bụ nwaanyị na-enekwa anya, na-egekwa ntị, na-amụtakwa ya. Ka m ji wee sị gị jekwe jee weta ihe eji ede ife kịta, mkpịsị eji ede ife, weta akwụkwọ. A na-eme, ị na-ede, ị na-amụta, maka adị ama ama Ọnịcha gwara Obosi. Dịka m gwara gị na mbụ, akụkọ Akụkọ m agwụgokwa o, ka m kpọsizielu unu ngwa nri m ga-eji wee si ya bụ ose anị. Nke mbụ bụ ose, ose ndụ. Ọ bụrụ na ị chọkwalụ nke ọkpọọ ị ga-ejikwa, mana achọrọ m nke ndụ, ose ndụ. Nke a bụ ji, ji a ga-asụnye na ya bụ ose anị. Nke a bụ ogiri, ogiri isi. Nke a bụ nnu. Nke a bụ ịsha. Nke a bụ ogiri bekee. Nke a bụ mkpụrụ ụda, ụda. Nke a bụ ụzịza, mkpụrụ ụzịza. Nke a bụ ngwa nri m ga-eji wee kwadolu unu ose anị. Ka anyị kwadozie ya. Anyị ga-ebu ụzọ sue ụda. Nke ọzọ bụ ụzịza. Malụkwa na ụmụ ife niile a na-asasịgo m ha asa. Ị ga-asa ha ncha asa, kpọchasịa ya, tụpụsịa akịlịka. Nke a bụ mkpụrụ ụzịza. Mkpụrụ ụzịza sube. Esulichago m ya ọfụma. M ga-etinyezi ose. Ile anya ịfụ na nke ọbụla etinyere esurie ya ọfụma, maka ama nsizi ya n'ọkụ. Nke ọzọ dịka nwanne ya wee bụrụ ịsha, asagokwu ya asa o. Dịgo mma. Kịta anyị ga-etinyezi ogiri. Chetakwa na ogiri usi na ọ bụrụ ogiri okpei. Adịgo. Achọziri m ka m fechanye nwee obere ogiri bekee. Ọkwa ma ọsọ gị ọ sọrọ m ka m tinye obere ọkara ka m ga-eke nka tinye sulie. Ọfọzie ji, ji nụnwa bụ ife a ga-etinye ka o wee lọkụnata ofe a lọkụnata, ka o wee lọọ alọ wee dị mma oriri. Tinye. Ọ dịgo mma. Ugbu a ka anyị gbanyezie mmiri n'ime ofe anyị. Chetakwa na ọkwa mmiri ọkụ. A ga-etinyekwu ya mmiri. Tinyekwuo ya obere. Nke ọzọ fọzi ike taa bụ nnu. Ife ọ na-ekpu kwọrie ya ọfụma. Ọ dịgokwanụ mma ka anyị nene nnu. Ụgbanda nke a dị mma iji eri nri ji, ụtara ji. Nekwanụ ya ose anị. Ọ na na aka mma ijecha ọrụ nata wee nọrọ anị wee bibi ụgụ. Ọ kakwa mma ili n'ọkwa n'ime ọkwa otu a. Ọ ka mma ị na-eri n'ọkwa otu esi wee kwadocha ya n'ọkwa. Ị na-amabirizi ụtara ji gị, ị na-esuru na-ewedaga, ọ na-agbada ose anị. Igbo ndị ọma, ọ bụrụ na nke siri taa masịrị gị, ọ ga-amasị m ma isonyekwa m n'oge a n'izu ọzọ, ma zitekwara anyị ozi n'ihi na anyị ga-achọ ịnụ ụsa gị n'akara anyị bụ www.facebook.com/usekwuigbo. Aka m bụkwa onye nke gị, Odoziakụ Ifeọma Esione. Ka ọ dịzie oge ọzọ, onye nwe m gọzie gị. Usekwu ndị Igbo, usekwu ndị Igbo ebidokwalanụ, ebidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ, ọ malitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ, o bidokwalanụ. Egwu eji, ọ malitelanụ. Ịmanụ usekwu ndị Igbo, usekwu ndị Igbo ebidokwalanụ. Erimeri eji mara ndị Igbo. Usekwu ndị Igbo amalitelanụ, ebe anọ, ebidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ, ọ palitelanụ, o bidokwalanụ, o bidokwalanụ, ọ malitelanụ. Abịa n'usekwu ndị Igbo le, ife a na-eri eri, ife a na-ata ata. Ịma n'usekwu ndị Igbo bụ egwu eji, egwu eji, ọ bụ ebe anọ, ebe anọ, ọ bụ ebe m na-aga. Ngwa soro usekwu.